ofu obi ka anyị ji aga ụmụada nwere obi nwanne ofu obi ka anyị ji aga ofu obi ka anyị dacha ọganihu obi nwanne ka anyị ji aga ndị na-emesi obodo ọfụma obi nwanne ka anyị ji aga etu aka ọ dị Nzuko Umuada Anambra Houston, Texas na mba America na-akpọku gị n'ezinụlọ gị ndị enyi na ikwu na ibe na mmemme ha ji apụta n'ọgbọ n'ụdị pụrụ iche. Isiokwu mmemme a bụ atụmatụ ha ji chọọ ka a na-enye ụmụ nwaanyị ọzụzụ kara aka site n'ịzụ ha n'akwụkwọ na ọlụ aka. Ọ ga-afịọ afịọ zụọ azụọ na Satọde abalị 4 n'ọnwa Nọvemba afọ abụ 2023 malite n'elekere 8 nke uhuruchi ebe ọ ga-anọ mee Igbo Catholic Community Center dị na 8250 Creek Bend Drive, Houston, Texas, nke zip code ya bụ 77071. Ekwekwala ka akọrọ gị akọrọ maka na ụka akpara akpa isi ka eji ekwe ya. A ga-akwari akwari kụọ ngaji n'iko n'eze. Ọbịa pụrụ iche a ga-enwe na mmemme a bụ Kọmishọna Anambra steeti okwu gbasara ndị inyom na ọdịmma obodo dị n'aka bụ Oriakụ Ifie Obi na-abọ. Nzuko Umuada Anambra Houston, Texas, ndị ọma eji eje mba Dr. Patricia Obika Jones bụ onye isi, Dr. Chika Ọgba onye na-ahụ maka mmekọrịta otu a n'ọha na eze, Oriakụ Rufina Umeozulu onye isi oche nkwado mmemme a, Dr. Maria Elioko onye isi oche mgbasa ozi, Engineer Rosemary Ifeagwụ onye isi oche na-ahụ maka ego, Dr. Lilian Onyemelukwe onye isi oche na-ahụ maka ịtụ ndụ mmanụ, Lọlọ Tina Eziefule onye isi oche okwu ngwa ya otu a dị n'aka. Nzuko Umuada Anambra Houston, Texas, ha so n'ihe a na-eme. Ụmụada anyị dọgọ ije onye agbakwana nke nwanne ya na-agba ahụ. Chọbi ya ọhawa egwu na-eru ebe ahụ. Chọbi ya ụmụada dị ọga Anambra steeti ji aba mba. Gbabi ya oyo. Kaide n'ụchọba ọganiru anyị rue na mba ụzọ dị mma ka anyị na-achọ. Anyị na-ata obodo anyị na-edozi obodo ọfụma. Ụmụada dị ọgọ ndị ọma dị mma ekwetelu mba wetulu ugo wee nọta ndị ọma dị mma ndị na-edozi obodo ọfụma. Una afụgo n'elu ụwa ife achịkwesi na nwaanyị bụ ife maka na nwaanyị na-edozi obi. Ka anyị tenụcha ọba ọganiru onye agha na nwanne ya n'elu ụwa ka ihe egwu. Ụmụada dị ọgọ ụmụada nwere obi nwanne ugogbe ezinụlọ abịalue ụmụada dị ọgọ nọ n'ọgbọ.